mmadụ malina nwere chukwu omegide mmadụ malina nwere chukwu enwere chukwu ka ebi n'eluigwe na-enye anyanyano enwere chukwu ka ebi n'eluigwe na-enye anyanyano chukwu abịama chukwu abịama chukwu abịama Chief Dr. Emeka Sikano, Chairman Stockholm Group Worldwide, Odoguna ESA, Akwabia State Giseje, my Royal Prince of Switzerland, Prince Bright Wandu, Odoguna of Wagwa State.